Ohanese World Igbo Day London 2019 Kagabu first of its kind in Ohanine. Ohanese Igbo UK in collaboration with her affiliate member organizations AMO. Memma Gabu Memma Bali Atonimo 1 June 28, 29, 30th of June 2019, Friday 28 June 2019 International Conference. The development of Igbo land and the role of diasporas. Yabi Humuna Budi Kebina Nimmaduge Mekubudai Wedima. Saturday 29th of June 2019 Gabuzi Mmahu Fiesta. Fundraising for Hanese Civic Center, London, UK. Traditional and cultural display. With here award again. Sunday 30th of June 2019 Gabu Thanksgiving. Interdenominational service. Ndi Boba Sri Ken Obodaibu Nigeria, Africa, Asia, America, Europe. Mbuwanine Gawuchina Mema. Onye Gabu Nisioche Mema Gabu President General Hanese Ndibo Worldwide. Chief Jorun Niangodo. Ndi Obia Preacher na Atuanya Habu. Eastern Governors Nine Ministers, Senators, Traditional Rulers na kwa Captains of Industries. Kebezi okubu na oga diegu, oga dipopo. Igbo bibo, Ohaneze. Orukwando mume, mmonwu di iche iche gaba. Egwu ọdịnala. Ogene ga ha n'ụbọchị ahụ. Ejirizora wee na-agwa onye ọbụna community organizations dị iche iche ka ha gba mbọ hụ na ha nọ n'ụbọchị ahụ. Cheta na ọtụtụ ihe ha ga-emegasị bụ ihe gbasara asụsụ Igbo, omenala ndị Igbo nakwa ọtụtụ ihe ndị ọzọ ga-eweta mmepe n'ala Igbo anyị. Chief osu mmemme bụ Dr. Nnanna Igwe, President Ohaneze ndị Igbo United Kingdom, RSVP Chief Patrick Mwokwe, Chairman Organizing Committee. Ka bụ ọkwa nke mbụ aka na-ama iji wee na-akwado mmụọ ndị mmadụ maka ụbọchị ahụ. Ya bụ na a na-atụ anya na onweghị onye Igbo ọbụla bi na mba United Kingdom ga-akanye ihe n'abalị atọ anyị kpọpụtara. Chọọ ime inquiries kpọtụrụ akara ndị a 079-8466-7527 074-479-41982 nakwa akara ndị ọzọ. Ohaneze World Igbo Day London 2019. Igboamaka TV, the first Afro online television, showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be, and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igboamaka TV, your African connection. Oifoyabo, ekenekwa mwana masino dalano Igbo. Oyo nanoli abova chuzie mchukwu emeka kunobi ogweri nna ngo. Udo chera ndo no munnem. Adu masino ndewono. Na-ekene ụmụ Igbo ka mpacha akpele. Na-ekene ụmụ Igbo ebe ọ bụ no. Anu masino dalano. Ụmụnna ndị na Australia anu mekene pụọnụ. Otu unu so wee na-etete n'ụla, wee na-emege na-ekele anyị. Wee na-ekele ụmụnna ndị nọ na Bolivia, ndị nọ obodo dị iche iche. Anu masino ndewono. Ndị nọ na Europe, ndị nọ na Nigeria, anu masino dalano. Ụmụnna anyị ndị nke nọ na Pakistan ma India, ndewono. Otu unu so ekele anyị ma ndị nọ China, daalụ ekele unu ka gịnị ama ebu ụkwa ekele wee na-enye unu so unu daalụ otu unu si ekiri anyị daalụ ndị nke nọkwa na gịnị UK ana m ekele unu maka na gịnị unu nwe aka daalụ otu unu si eme gịnị otu unu si akwado anyị na-asị Chukwu biko sikwa otu a wee na-akwado gịnị unu ihe ọbụla unu na-eme daalụ unu aghọtago na dịka otu unu si wee na-akpọ anyị otu unu si detara anyị akwụkwọ na unu ga na-eche unu ga na-ekiri ife na-emenụ na-ewere ndị ka ndị na ebe atata ndị anyị ji wee bili ndị si gịnị n'Igbo ya adị ndị nnọkọtara wee si na fọ ga-ebu ụzọ si anyị sobezie fa n'azụ ya bụ gịnị ndị Ohaneze UK fa na ebe atata
wee na-asị na ha ga-abịa egwu anyị ka esi eje ka esi ana na ụmụ ife ndị ọzọ dị iche iche. Anụmasị na gịnị ndị oti ndị ọha na eze niile ekpukwala m n'okpu so unu daalụnụ ka gịnị ka unu si duo anyị wee na-eje ebe anyị na-eje. Ana m ekele gị nna m ndeewonụ. Daalụnụ. Dịka otu m si eme na gịnị bụ onye ọbụla mụ na ya nọ na-eji ọnụ eme gịnị akọwa onwe ya. Mana aga m ebido kene na onye isi maka na asị na obodo a na ụmụ nwaanyị bụ ụzọ, mana ka anyị dobekene nke afọ n'akụkụ ụmụ nwaanyị biko iwu na unu ewe n'iwe. Mana aga m ebido na onye isi biko kọwatala ụmụ Igbo onye Igbo. Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, ọhaneze, Igbo bụ Igbo. ụmụ Igbo ekene m unu. Onye nna n'onu ya bụ Dr. Nnanna Igwe. Mụnwa bụ onye isi ọhaneze na United Kingdom and Northern Ireland. Abụ m onye America in Ezza South Local Government na Ebonyi State. Abụkwa m ebi m obodo a bụ mba London na United Kingdom. Mụ na ndị otu m bịalụ ka anyị gwuo n'okwu. Eji m ohere a ka nkene Ben Television Igboamaka program worldwide maka ohere a o nyere anyị. Chief Valentine Akudinobi ọ nwoke kara aka ya na Ben TV maka ohere o nyere anyị ka anyị bịa gwa ụmụ Igbo ihe na-achọ ime ihe menụrụ mbụ World Igbo Day London ka ọ ragodu m etu ekene m unu. Daalụ onye isi. Ngwugwu a ga-atọ atọ na ọ bara uru etu ya mbọ. Ekele dịle gị. Unu anụgonu ihe megịnị ihe ahịa maka na ahịa na-ada ụda ebe niile. Onye ọbụla nọkọta na-akpọ m sị onye bụ onye a onye bụ onye a mana ụnụ afụghị ya tata na ya bụ nwoke zuru ka eme asa afọ dị mkpa afọ ogologo imi ya. Ụnụ afụgonu ka ya bụ ife si wee na-eme ka nwanne anyị nwoke si wee pụta wee gwakwa ụnụ onye ọ bụ na ya bụ gịnị na ya bụ Chief Doctor onye Nnanna Igwe o si na ọ ya wee pụta Chief Doctor Nnanna Igwe na ụnụ afụghị ya tata ka gịnị ka nyanwa si wee kọwata onwe ya. Onye ọzọ m ga-achọ ka ọ kọwa onwe ya tata maka na gịnị enwere onye na-esote ya nọ nwanne anyị nwoke iwe ga-adị n'ọkụ maka na ka anyị kwanyekere ugwu n'olu ya nọ ya bụ nwanne anyị nwaanyị biko kọwata onye Igbo. Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, ọhaneze, Igbo bụ Igbo. Igbo ekene m unu ndị nwe m na ndị nwe. Aha m bụ Chief Mrs. Akwin Ibeto. Anakpọ m Lady Akwin Ibeto. Abụ m Deputy onye isi anyị bụ President ndị ọhaneze United Kingdom and Ireland. Abụ m onye Enugu steeti a na-anụ na Nnewi, Anambra steeti. A na-akpọ m Adabụzọ. Eji m ohere a na-ekene Ben TV na Igboamaka bụ onye na-akpọkọnata ndị Igbo niile na United Kingdom ka anyị wee bịakwulu ọnụ anyị sala ọnụ anyị wee na-akọwalụ ndị Igbo na Igbo ama ananata Igbo abịago ọ ga-adịgide ka ọ ragodu m etu a n'ọnụ. Ekene m unu ndị nwa m. Daalụ Adabụzọ. Daalụ ekenekwa m ihe unu afụgonu ka ya bụ ife si wee mee na nwanne anyị nwaanyị Adabụzọ n'onye nwa bụ oside onye isi onye na-eso onye isi ya bụ deputy n'ọnụ oyibo nke gịnị nke ọhaneze ndị Igbo na UK na ọ bụla obere mmadụ. Ekenekwa gị nwanne m nwaanyị. Daalụ. Enwekwara ụmụ otu ndị ọzọ ọ nọchikwalụ mana mbọsị otu ahụ kwadoro fa ga-abịa gwa unu okwu unu na-amalụ ka ha si eje ka ha si ara na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Enwekwara ihe o mere anyị n'obodo a nke gịnị na Satọde nke gara aga kwa ya ọkwa ọfala ka ọ gbara anyị mana emesịa ọ ga-abịa gwa unu ka esi eje ka esi ana igosikwa ya bụ ife na gịnị na Igboamaka oge na-adịghị anya ka anyị debekere nke ahụ n'akụkụ. Nwanne m nwoke ekene dịrị gị. Daalụ kọwatara ndị Igbo onye Igbo. Igbo bụ Igbo, ọhaneze, Igbo bụ Igbo. Onye ọrụ na-anụ onye n'abalị a bụ Prince Lotanna Chima enyi Nnewi. Abụkwanụ m onye Nnewi. Abụkwanụ President Anambra State Union na United Kingdom and Northern Ireland. Bụrụkwa President ndị Igbo in SS. Wee bụrụzie Vice Chairman
of World Igbo Day 2019. Igbo bụ Igbo. Ọhaneze. Unu afụgonu ka ya bụ ife si wee mee nwanne anyị nwoke Enyi Nnewi n'ọnyanwa na-achị gịnị na-achị ndị Anambra na gịnị na UK. Nyanwa bụkwa na-achịkwu ndị gịnị isi n'ọbụ ndị Igbo in excess. Ọ dị egwu. Ejego m ebe afọ ebe enwere mmiri na ụmụ ife ụgbọ dị iche iche na ụmụ ife ndị ọzọ dị ebe afọ amaka nwanne nwoke imesakwa anyị ga-abịakwa ebekwa ije ọzọ n'ebe afọ ọnyanwa na-achịfa ndị Igbo bi n'ebe ahụ na ọkwa n'ime ihe na ife a na-ahazi na ọnyanwa bụ deputi na ndị na-akpọkụ ndị mmadụ okwu si bịabanụ na isi egwu atụ n'ụlọ na ife unu ya eli ife unu ya aṅụ na ọ ya eme gịnị na ya nọ nkwadobe ya na ndị otu ya o wee bụrụ ka o si wee jee unu afụgoro ka onye isi na-ekwe n'isi ya bụ gịnị na ihe a na-ọlụ ha na-alụta ya mbosi ahụ bikono a na-akpọkụ ndị Igbo ebe ọ bụ na unu nọ n'ụlọ na ohere ka dị n'ụlọ inweta visa wee bịa ma ndị nke nwere visa enwe ma milikiti ndị be anyị nwere visa ka nkụ ma ndị nwere 10 years banye plane bịaba ka ị bịa ka ị bịa nwee gịnị fụ ife a na-eme na UK ịnọ gịnị ma ndị kpọrọ anyị si na ha nọ Bolivia ma ndị nke nọ gịnị nọ China na ebere dị iche iche kawa na-arụ ka unu bịa ma ndị kere na UK ma anyị nwa na onwe anyị bi na London a na-asị unu n'oge elugo gị ga-eji wee pụta n'ebe unu nọ wee bịa kwado n'ife a na-eme maka a sị na gidigidi bụ ugwu eze mana e nwere ihe ha chọrọ ime ji wee na-akpọ okwu anụwa onye isi biko kedu ife unu na-eme unu ji wee na-akpọ okwu a Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Ọhaneze. Igbo bụ Igbo. Olugo na omume. Agba n'ọsọ. Ọhaneze ndị Igbo United Kingdom si na a ga-enwe World Igbo Day in London. Ọ nnukwu mmemme kasị mmemme emenugoro n'obodo a n'ụwa niile. Anyị chọrọ ka anyị kpọkọọ ndị ụwa niile ndị Igbo ọbụla ma ndị enyi anyị ma ndị Igbo jibilu ka anyị gbakọnata ka ndị ọcha malụ na ndị Igbo kara aka na anyị zuru ka emee onye maka anyị ji kpọkọnata mmemme a ọ mmemme ụbọchị 3 ọ ga-ebido na nke a na-akpọ International Conference nke ahụ ga-abụ na Thursday the 27th of May 2019 Thursday 27th of June 27th of June bikono izuụka na-abịa ka ọ ga-eme na House of Commons Committee Room 10 ka ọ ga na-akpọtụ from 4 p.m. to 9 p.m. Then anyị ezu ike na 28 o nwere mmemme a ga-eme n'ụbọchị anwa 29th of June 2019 ga-abụ ụbọchị mmanwụ festival ụbọchị anwa bụ ụbọchị akara aka ihe ga-eme ụbọchị anwa dị egwu ọ ga-ebido n'elekere 12 wee kwụsị n'elekere 9 nke mgbede anyị ga-na-enwe ebe ụmụaka ga na-egwu egwu a ga-enwe bouncy castle for ụmụaka a ga-enwe egwu bọọlụ ụmụaka kwa a ga na-agbakwa ijele ga-agba mmanwụ dị iche iche ga-agba nke kasị nke bụ na ndị niile ndị obodo jibiri ga-anọ ebe a Chief John Nyanwodo President General Ọhaneze ga-anọ ya ma ndị ukwu ndị ọzọ ga-anọgasị ya ndị mayors ndị baroness ndị MPs ọ ga-eju eju ọ ga-aba ụbọchị anwa ebe a nwere ike 3,000 capacity and then with free parking of more than 100 cars so bịabanụ na egwu adịrị ya anyị ga-achụ nta ego ihe dị nnukwu mkpa anyị chọrọ ịchụ nta ego ka anyị nwee Igbo House Ọhaneze Civic Center na London ebe kara aka ka anyị chọrọ ka anyị nwere ebe a ga-ebu nke ndị Igbo anyị ga-enwe International Conference Center na ya nwee museum nwere ihe ndị ọzọ dị ma restaurant ma hotel apartment ma ihe ndị ọzọ anyị ga-akọwachi ya
so eluzie na 30th ka anyị ga-enwe Thanksgiving service ka anyị nye ya Chukwu. Daalụ. Enwe onye na-akpọ anyị. Daalụ nọ. Onye ka anyị kene? Kedu onye anyị kenelụ? Hello. Gbatụnata volume TV gị biko, gbatụnata ka iwe na-anọ ka anyị na-anụ gị ọfụma. Ndị ọha na eze. Daalụ. Ana m ekene unu na-ekene unu ike na ịfụrụ na-eme. Onye isi bụ Dr. Nnamdi Igwe, onye na-esi Abada bụ ụzọ. Daalụ. Enyi Nnewi na-ekenekwa ndị bụ Igboamaka maka na ebe ị na-alụ Igboamaka. Daalụ nna m. Ihe ejisi ike ị na-eme ya ọkwa nke Igbo dị mma ka a na-achọ. Biko n'ibe m na-ajụkwa n'ụbụ kado mbọsị afọ kedu ka a ga-esi mee Igbo niile nke ọnụ ọfụma nke ọnụ ma ndị nọ n'ugwu ma ndị nọ n'ofesi ma ndị nọ na ndịda maka na ọ dịkwanụ mkpa ka onye ọbụla pụta ọnụrụ ya bụ ekwe a na-ekwu. Ekenekwa m ụnụ daalụnụ. Daalụ nna m. Daalụ. Unu afụgoni anụ na unu anụgo ife okwulu na ọ bụ ka ndị Igbo ga-esi wee jikọọ ọnụ maka na abịa n'obodo a bụ UK ndị Igbo gbasasịa ndị nke a na-aza nka ndị nke a na-aza nka ndị nke a na-aza nka a wee na-asị na otu esi wee bịa ka iweta ife a na iwetara afọ Igbo niile wee bịa dịka aka ọnụ ka e wee nweta ụlọ a na-enwetara ya na ọ bụ Dr. Igwe nwe ya ma ọ bụ enyi Nnewi nwe ya ma ọ bụ na Ada bụ ụzọ nwe n'ụlọ ndị Igbo ka eji wee si na ị ga-enweta ife anọ kedu ka ị ga-esi wee mee ịkpọkọ ụmụ ndị Igbo niile ka anyị ji ofu obi wee nọlụ na UK zaa ofu afa ife ajụjụ ya na-ajụ. Daalụ. M ga-atụnyeta ọnụ emesikwe ndị m na ha na-etinyekwa ihe anyị ji wee yibe mmemme a bụ ka ndị ụwa niile marụ na ndị Igbo na ya maka na a sị na ogirigidi bụ ugwu eze. Anyị nwee ike zukọọ n'ụdị pụrụ iche anyị ka ọma mere ọnụ ome gịnị ọgba ọfụfụ so anyị na-akpọ ụmụ Igbo ọbụla ọ gbanyere otu ọbụla iso na ya anyị si gị bịaba ebe anwa maka na ụbọchị ngala nke ndị Igbo World Igbo Day omenụrụ mbụ bịa anyị zukọsi ebe anwa anyị nwee ike tụtụ elo onye ọbụla nke ọbụla iji ịtụnyere anyị ka anyị nwee ike nweta ụlọ anwa maka na anyị nweta ụlọ a na-akpọ nke ndị Igbo udo bụ ihe anwa njikọ ọnụ bụ ihe anwa akara ọ ga na-enye anyị akara na-ekwa nke ndị Igbo njikọ ọnụ anwa ka anyị na-akpọ ihe anyị bido wee mebe mana anyị bido jebe town hall meetings na-akpagwa ụmụ Igbo bịa n'ọnụ bịakọọ n'ọnụ ka anyị nwee ike na-ekwu n'ofu ọnụ anyị ejegokwa obodo dị iche iche bido na London jee meeting ndị London dịgasị iche iche ndị Igbo wee gbapịa ọsọ jee ebe a na-akpọ Hampshire wee chọpụta ụmụ nwanne anyị n'ebe anwa wee meekwa ha soro n'ihe a na-eme anyị jee Nottingham jee Luton jee Liverpool anyị ejego Oxford anyị ejego ebe ndị ọzọ dị Swindon anyị jekwa Bedford ebe anyị jere eriko jekwa Scotland onwe nụrụ oge ejere etu a mbụ anyị na-eje na-akọwa ndị mmadụ ka ọha na eze si eme ka anyị si achọ ka anyị jikọọ ụmụ Igbo ọnụ onye maka anyị ka na-ayọkwa onye ọbụla anyị bidoro sị na anyị jesi ihe a niile ọ bụrụ na o nwere akara eji ka ndị mmadụ gbakọta ọnụ na ọma ndị mma onye maka anyị ji wee yibe mmemme a onye ọbụla nwere ohere ịbịa free entry free parking freedom a day of freedom for ndị Igbo o nwere ụgwọ ị ga-akwụ bịabanụ kpọta ụmụaka gị kpọta your friends kpọta ndị enyi gị nwoke ma ndị family gị onye ọbụla ma otu ọbụla pụtanụ njikọ ka anyị chọrọ ike ama ngwụkwa anyị ga na-aga na-asị na ụjọ ada atụ afọ okporo ụzọ. Onye ka anyị kere? Nna m ekenekwa gị nwanne. Ndewo. Daalụ. Mbulu ụzọ bunye ya ukpe ekene. Daalụ nwanne. Bunyekwa Dr. Nnanna
igwe okpe ekene na enyi Nnewi na ndị otu anyị na-adabụ ụzọ n'aba n'agbanyeghị na ife o kwesịrị ịdị na-aga kwado maka ife maka okobe onye aja ọ na-agbagharị usoro anyị na-eji akpọkwa ọpụta na-ekene unu rinne ka unu jisi ike ijelu ndị Igbo ozi ife niile bụ mmụọ na-agọzi ndị Igbo ga-agọzi gbado unu maka na asị ka onye si eme ka ekwesị akpụ ya dịka itinye n'ife Dr. Uzalokwu ndị Igbo dị mma ikpokọba ọnụ anyị nwe ọbụlụ rinne anyị mgbasa dịfọ mma mana ọ bụrụ na ụzọ dị njọ ọ dị njọ mgbasa ka anyị ji nweta ife niile anyị na-enwe dịka ndị Igbo na-enwe ụbụlụ na-eme ife dị iche iche ndị ọtụtụ ndị a na-emenwu mana anyị chọrọ ka mgbasa anyị abụrụ ife anyị weta ya n'aka dị mma ka onye na-ebu n'aka ga-emebili anyị ife ikpokọta ọnụ ga-eso n'ife ọbụla ga-abụ ọ bụ ndị ọcha pasịtọ central point ife ọbụla anyị na-eme ijikọta ọnụ maka na a sị na anyị kọ mamịrị ọnụ ọgba ụfụfụ jisi n'ike n'ọlụ unu n'ikpokọtakwa ndị Igbo mkparị dịkwa ya a ga-alụkwa aka n'ọnụ mana alụsị edo na ọgụ nwanne na nwanne daalụ jisi n'ike Ogbuagụ daalụ unu afụgonu ka nwanne anyị nwoke si wee tapịa ya bụ ife na anyị ga-eme gịnị anyị ga-anyekọta aka maka na ọbụla ọlụ dịịlị sọnsọ Dr. Igwe ọlụ dịịlị ma ọ bụ adabụ ụzọ ma ọ bụ enyi Nnewi ihe abụ ọlụ dịịlị anyị niile ijikọta aka wee mee gịnị wee mee ka Igbo bụrụ ofu mee ka Igbo ji ofu onu na-ekwu okwu ka anyị rapụnụ ntakasị ka anyị rapụnụ onye bụ Dr. Igwe ịbịa gwa gị ife ihe eme onye bụ adabụ ụzọ ịbịa gwa ya ife ihe eme ma onye bụ enyi Nnewi ịbịa gwa ya ife ihe eme ka anyị were gịnị nke a tinye n'akụkụ anyị ma na o nwere oge bụ na ịkalịlị enyi Nnewi mgbe ugbu a otogodo bụrụ nwoke otogo nwee kwanye ka nri ogwu nke afọ enebe n'anya na ịtọli ya na ọka bụ nwatakịrị maka na enwere ofu onye nọkọta enwere ofu mitin na anyị jere ofu nwoke kwuriri n'okwu si onye ka ịbụ n'ịbụ nwatakịrị dị ka gị mana onye a na-akpọ nwatakịrị ya ọ bụ onye lugolo 50 years ọ maka na ịtọzili ya ka iji akpọ ya nwatakịrị si napụke n'ife a ka anyị kpanyere nụ mmadụ ugwululi ya nụ ụmụnne anyị apụtago na ife ọ na-asị bụ ka anyị bịanụ ka anyị bịakwụta na gịnị anyị chịkọọ na aka wee nyelu na Igbo aka maka na otego emelibere anyị ọ gịnị ga-emezinụ anyị agaghị anọkọta wee si mba na anyị ga-apụtanụ ka anyị nyere onwe anyị aka onye ka anyị kene kedu onye anyị kenelụ daalụ kedu obodo isi akpọ anụ m London, United Kingdom. daalụ nwanne kedu ị chọrọ ịgwa anyị ife m chọrọ ịjụta bụ m nụrụ ka a na-ekwu na o nwere omume ndị a na-eme end of June. Anụkwa m na o nwere nke ọzọ a na-eme isi welite ọnụ ka anyị na-anụ ife na-ekwu welite ọnụ ka anyị na-anụ ife na-ekwu nwanne nna ị na-anụ ife na-ekwu ana m anụ ya ọfụma m na-ekwu that onye na-ekwu okwu na TV na o nwere mmemme ndị Igbo na-eme oge end of June na ebe Lee Valley ọgwụgwọ mgbe ọzọ nnụrụ a na-eme 13th of July ọwụkwa omume a ka omume a dị iche daalụ nwanne ịya aza ajụjụ a onye isi ma ọ bụ adabụ ụzọ ị nwere ike ịza ajụjụ anụwa maka na ajụjụ dị ụlọ na ọ bụrụ nke dịrị m zaa ya maka na amamihe m ga-ekwu daalụ nwanne m nwoke Leonard nke a na-eme na 27th 29th and 30th of June bụ World Igbo Day nke ndị ọhaneze na-organize. Ọhaneze bụ mụ na gị anyị niile bụ ndị Igbo ga-apụta n'igwe donye ụkwụ wee kwado otu na-ekwuchitela anyị ọnụ a na-akpọ ọhaneze. On the 13th of July bụ nke a na-emelibu for years a na-akpọ Igbo Festival of Arts and Culture bụ another one a ga-emekwa bụkwa nke a na-akwadokwe ndị Igbo na-akwado. Ha niile dịcha mkpa mana nke anyị na-ekwu okwu ya taa bụ maka World Igbo Day nke ndị ọhaneze bụ ndị otu a n'ebe a na organize. Anyị na-ayọ
ka obodo niile dị iche iche pụta bịa gosi nke eji malụ ha. Ụmụ nwanyị anyị, ụmụ nwoke anyị, ụmụ anyị, ihe a na-emelụ cultural day and ihe a na-emelụ fundraising bụ maka ọdịmma nke anyị niile. Ụmụafọ ndị Igbo n'ebe a ụfọdụ na-adaghịga n'ụzọ maka enwere ebe a ga-eje kpesa. Ụfọdụ bụ ndị ọ na-adịrọ n'alụ mma. So ihe a na-achọ ịlụ ụlọ ma inweta ụlọ bụ ka onye fụ ebe ọ ga-agbaje ma ọ gbajuo dọlụ ya. Obodo anyị na-abụrụ obodo anyị. Anyị ga na-agbakọnata na-abịa ebe dị etu na ndị Igbo inwe nsogbu ifu onye ije kọsalụ. Ọ dị na Naịjirịa ebe niile dị iche iche, ọ dị na Lagos, ọ dị na Abuja. Ndị ọhaneze nwecha ụlọ, ọhaneze ga-enwekwa ụlọ. Bụ anyị niile bụ ọhaneze, ọ bụkwa ndị a efula ebe a kama na anyị niile ga-enwe. So ana m asị ga anyị nchapụta enwere na akpọ anyị, enwere na onye ka anyị kenelu iwe ya dị n'ọkụ. Kedu onye anyị kenere? Aha m bụ Nnenna. Daalụ. Ka obodo isi akpọ? Esi m London akpọ. Ka ebe ị chọrọ ịgwa anyị? Ihe m chọrọ ikwu, achọrọ m nke mbụ ka m kene unu maka ihe ọma unu bịara iwepụta n'ojisi ike. Were ohere a na-asị ka ndị na-anụ onu ndị ọhaneze ebe niile unu nọ pụta na mkpụrụ mbọsị atọ ya na kwado ndị ọhaneze. Ihe dịka Igbo House a ọ maka ọ mara mma rie nne. Ana m ayọkwanụ na Chukwu ga-eme ebere. Ọ ga-abụ edrim ga-apụta ihe maka na ihe anyị na-ahụzi n'ụzọ ije ajọka. Anọzi onye ọbụla na-achọzi igosi onwe ya. Otu niile dị iche iche nọrọ, a na-eyi uniform, a na-eme nka, a na-emezi competition. Kama in the midst of competition na ọtụtụ ndị Igbo anyị nọ na-ata ahụhụ. Onwe ndị nọ enwe ha akwụkwọ, onwe ndị nọ ha nwebe akwụkwọ bifo akwụkwọ ha etisala, onwe ndị na-enweghị ụlọ, onwe ndị na-enweghị nri ha ga-eri. Ya mere m ji na-ekene unu maka atụmatụ unu wepụtara ịbịa mepe Igbo House n'obodo oyibo. Jishi n'ike, Chukwu ga-eme ọ ga-wee success. Na-ayọ onye Igbo niile na-anụ unu ha ka bịa kwado ọhaneze na ihe a. Na-ayọkwanụ dịka a na-eme ya, emesịa ya ka a gbaa mbọ mara na ndị agaghị nye ya n'aka ga-abụ ndị na-echeta ndị ụwa na-atụ n'ọnụ. Ka ọ bụrụ maka akpọọla otu ọhaneze, ka ọ bụrụ fọ ọhaneze, ka enwe ike nyere ọtụtụ mmadụ aka. Maka ọtụtụ ndị Igbo anyị na-ata afụfụ n'obodo London a. Ụmụ onye gị na ya ga-anọsoro yiri uniform na-agba egwu, ịma na ngwongwo ya nọ na storage, akpọ eji ụmụ ya eji. Dịka a na-emepe ihe duma, enwere ike emepe legal system ka na-represent ndị Igbo na-enweghị ndị na-enyere ha aka n'obodo a. Maka ndị obodo ọzọ, especially ndị Asia, ha na-eme ụdị ha ọfụma. N'otu aka ahụ kwa, ana m ayọkwa ndị ọhaneze na ndị otu niile dị iche iche ka ha pụtakwa ndị Igboamaka. Maka gịnị? Media bụ a very powerful tool. Ka ha hapụ ị na-ahụ ya n'ihe va. Igbo media bụ a voice ga-ebu ihe gbasara asụsụ Igbo na omenala Igbo gaa ụwa niile. Otu akọ ha m n'ọnụ, asị m ndewo nọ. Daalụ. Tupu anyị gaa zuo ezumike, Enyi Nnewi, enwere ife ịchọrọ ikwu tupu nwanne anyị ihe nchọrọ ịtụkwasị n'ihe nke Adabụ ụzọ kwuru bụ na ọhaneze bụ nke anyị niile. Ọ bụ nke ndị onye ọbụla kpọrọ onwe ya nwa afọ Igbo wuo memba ọhaneze. Nya ka ekene ka na-ebujelu ọbụnadị nna Igwe wu prezidenti ọhaneze UK. Amaghị m ebe o si enweta ike a maka na o chenjiri ihe a na-eme. Anyị niile wee pụta wee sị na anyị akwụ ya n'azụ. Anyị agbazuo n'obodo niile a ọnụ ịkpọ ebe ọra enwere ebe anyị ga-eji anya mana ndị Igbo bie, anyị ruo ndị Igbo enupụta. Nya ka anyị ji wee sịcha gịnị ka anyị ga-eme. Anyị wee kwuo na anyị achọwa obi ndị Igbo. Enwe obi ndị Igbo, ịma na ife a hala anyị na nso dịka nwanne anyị kwupụtara na o nwere ndị na-ata ahụfụ, o nwere ndị enweghị ụlọ, o nwere ka ọ ya adị anyị akpọ onye ahụ oke ngwa bịa
n'ofurum ịrahụ ụla anyị jụọ kere ka o si dọrọ ihe na-ayọ ndị Igbo niile bụ ka ha bịa kwado atụmatụ a maka na ihe na-egbu ewu ndị Igbo bụ onye kwuru onye ewepụtara okere ka o si wee bụrụ nna igwe ya atụpụta atụmatụ dị otu a agbaba ya mgbe okpuru mana ọ bụrụ na anyị niile ya mata na atụmatụ atụpụtara abụghị maka nna igwe ọ bụkwara maka enyi Nnewi ọ bụkwara maka ada bụ ụzọ na atụmatụ atụpụtara maka ife ya abalị Igbo niile uru anyị wee na-ayọ onye enu ma onye ana bịa ka isoro anyị n'ihe a na-eme bịa ka ịkwado atụmatụ a chọrọ ego maka na ego ka anyị eji wee menyawa ihe anyị wee na-ayọ onye ọbụla ebe ọbụla ị nọ bịa ka ị jụọ ase olee etu anyị esi wee menyawo ihe ka o wee ghọrọ ihe ndewonu daalụ ozi na-elute m aka na-ekwu na gịnị nwanne anyị nwoke ọzọ Ugonna awụchigo na studio wee na-ekwukwa na Ogbuagụ awụchigo na studio faya eme gịnị faya abịa kafa bịa soro wee gwa anyị okwu kafa soro wee mee gịnị gwa unu ka esi eje ka esi ana na ụmụ ife ndị ọzọ dị iche iche anyị eme gịnị anyị anabatafa mana tupu anyị anabatafa anyị ga-eje ka anyị jee zụọ ahịa azụsị ya wee bata ka anyị wee nabatafa kafa gwa anyị ka esi eje ka esi ana na ụmụ ife ndị ọzọ dị iche iche mana tupu anyị na-eje aga m achọ ka Ada bụ ụzọ ka ịgwa ụmụ nwaanyị okwu maka mbọsị ahụ maka na ụmụ nwaanyị anyị kwesịrị kafa kwado difa kafa mee gịnị maka na ife ọbụla nwaanyị kwadoro na ọ na-agakwa n'ọfụma maka na nwaanyị ya akwado ya bụ ihe ewe ka ọ na-adị kedu okwu ya agwa ụmụ nwaanyị maka na enwere ike dịkwuru ya na na-eje gịnị na-eje nzukọ nwaanyị si ebe ka ị na-eje biko nọla anị nsogbu ebido biko kedu ndụmọdụ ya ada ụmụ nwaanyị anyị tupu ndị ụmụnne anyị ndị ke batalọnụ wee bịa kene ụmụnne anyị kedu ife ya agwafa ọhaneze niile ụmụ nwanyị ndị ori ihe ọkwa n'anyị bụ na a na-aga aga na alụlụ na ụka ọdịlụ taa bụ nwanyị maka na anyị nwa ga-eje zacha kpochaa fichaa o wee bụla eziokwu achụbazi aja ma afụrụ udene o goziri ihe melụbe ndị mmụọ ihe m na-ekwu bụ na mma ebidogodu n'onwe m na garanti na ụmụ nwanyị adure bụ ụmụ nwanyị eji eme ọnụ na United Kingdom and Ireland anyị nọ n'ihe a na-eme anyị nọ chinchin our mothers and daughters dance nọ chinchin mbọsị a ụmụ nwanyị ndị ọzọ nọkwa na different associations ka anyị na-ayọzi ka onye ọbụla pụta n'igwe ndị elegant women nọkwa mbọsị a other groups dịkwa iche iche maka na mkpọwa afa akakwa nkụ ha ncha ga-apụtacha n'ife bịa gosi na ọha na eze bụ nke anyị ọ bụrụ nke Ada bụ ụzọ nke anyị niile so ana m akpọ ụmụ nwanyị niile ndị nọ ebe dị iche iche na United Kingdom ma ndị nọ na outside London ma ndị nọ n'ime London a ga-afụ ihe dị iche a ga-afụ mmọnwụ ọ bụrụ ndị kwuru okwu ọgbanje ga-agbakwa maka na ya bụ ijele ga-apụta ọ ya apụta na nwoke ọ ya apụta na mmanwụ ọ ga-apụta na ụmụ nwanyị ndị na-eme obi adị ụmụ nwoke mma anụmayi unu mụ na unu ga-afụ mbọsị a ka Chukwu gọzie unu niile ọha na eze Igbo bụ Igbo ọha na eze daalụ enyi Nnewi biko tupu anyị ụmụnne anyị na-abịa ịbụ onye na-achị steeti ị na-achị Anambra steeti mana ndị ọzọ na-achị ndị steeti ndị ọzọ anọrọ ebe a dịka a rep of a state na nso ya n'ọnụ oyibo onye na-anọchi anya ndị steeti kedu ife ya agwa ndị steeti niile nọ n'ala Igbo ma ndị isifa ọha na eze ruru ka eme maka na steeti niile nọ n'obodo a nọ na ọha na eze ọ bụrụ na ha abatabeghị ọha na eze ma na the steeti ahụ eme exist mana as far as ndị concern na steeti niile wuo steeti eji eme ọnụ steeti niile dị n'ala Igbo na ha abana na ha ncha niile nọ n'ọha na eze wee na-ayọ biko ka onye ọbụla kpọọ ya ife maka na ọ bụrụ na hapụrụ ya ụfọdụ ndị ịma na ọ ya gbawa ha aka wee na-ayọ ka onye ndị isi niile
ndị isi niile na-achị obodo niile dị na Igbo land ka ha mee ya ka ọ bụrụ ife gwa ndị be ha niile na ihe ahụ ife ha kwesịrị ka ha soro wee nye aka ka e wee mee ha ka o wee pụta ife maka na ihe a ọ bụrụ na anyị mee ya ọpụta ife ọ ya awụ ife ụmụ anyị ya eji wee na-echeta anyị maka na ndị Asia ije họl niile a na-aha ya n'obodo a bụ ndị Asia hotels niile dị n'obodo a wụ ha nwa and ha azụ ya n'onwe ha nwere ike ịhụ kọmuniti ha azụọ ya ohe ha ka anyị na-eṅomi maka na anyụkọ mmamịrị ọnụ ọgba ụfụfụ biko na ife nna ya ndị isi ndị steeti niile ka unu nye aka ka unu sọpụta n'ụbọchị ahụ ka anyị wee menyawo ihe ka o wee ghọọ ihe daalụ anyị ga-eje nụ ka anyị jee zụọ ahịa azụsa ya wee bata ụmụnne anyị ga-eme gịnị ga-abịa ebe a na ka ọ bịa gwa anyị ha bịa gwa anyị ka esi eje ka esi ana na ụmụ ihe ndị ọzọ dị iche iche ana m ekelekwa ha si ha nnọọ bụ ọzọ Ugonna ya na nwanne anyị nwoke Ogbuagụ ana m asị ụnụ daalụ ngwa anyị ga-eje ka anyị jee n'ụzụ ahịa ndewonụ daalụ daalụ Ohaneze World Igbo Day London 2019 ka ga-abụ first of its kind n'ụwa niile. Ohaneze ndị Igbo UK in collaboration with her affiliate member organizations AMO. Mmemme a ga-abụ mmemme abalị atọ n'ime ọnwa June 28, 29, 30th of June 2019, Friday 28 June 2019 International Conference, the development of Igbo land and the role of diasporas. Ya bụ ihu mụ na ibu ndị nke bi na ndị mmadụ ga-eme ka obodo anyị wee dị mma. Saturday 29th of June 2019 ga-abụzi mmanwụ fiesta fundraising for Ohaneze Civic Center London UK, traditional and cultural display wee tinyere award a ga-enye ọtụtụ ndị mmadụ. Sunday 30th of June 2019 ga-abụ Thanksgiving interdenominational service ndị Igbo gbasiri ike n'obodo anyị bụ Nigeria, Africa, Asia, America, Europe mba ụwa niile ga-awụchi na mmemme a. Onye ga-abụ onye isi oche mmemme a ga-abụ President General Ohaneze ndị Igbo Worldwide Chief Joru Nwodo. Ndị ọbịa pụrụ iche a na-atụ anya ha bụ Eastern Governors niile, ministers, senators, traditional rulers nakwa captains of industries. Nke bụ eziokwu bụ na ọ ga-adị egwu, ọ ga-adị kpọkpọ, Igbo bụ Igbo, Ohaneze orukwa n'omume mmọnwụ dị iche iche ga-agba egwu ọdịnala ogene ga-aha n'ụbọchị ahụ. Ejiri zora wee na-agwa onye ọbụna community organizations dị iche iche ka ha gbaa mbọ hụ na ha nọ n'ụbọchị ahụ. Cheta na ọtụtụ ihe a ga-emegasị bụ ihe gbasara asụsụ Igbo, omenala ndị Igbo nakwa ọtụtụ ihe ndị ọzọ ga-eweta mmepe n'ala Igbo anyị. Chief osu mmemme a bụ Dr. Nnanna Igwe, President Ohaneze ndị Igbo United Kingdom, RSVP Chief Patrick Mwokwe, Chairman Organizing Committee. Ka aka bụ ọkwa nke mbụ aka na-ama iji wee na-akwado mmụọ ndị mmadụ maka ụbọchị ahụ. Ya bụ na a na-atụ anya na onweghị onye Igbo ọbụla bi na mba United Kingdom ga-akanye ihe n'abalị atọ anyị kpọpụtara. Chọọ ime inquiries kpọtụrụ akara ndị a 079-8466-7527 074-479-41982 nakwa akara ndị ọzọ. Ohaneze World Igbo Day London 2019. Igboamaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ
DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Ndị be anyị ọgwụbekwa oge anyị kpọmasịrị ụmụazị zusie ike. Then, the next evening being Sunday the 25th of August 2019, the fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition, on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha! It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets, £20. Time, 7 p.m. to 3 a.m. Igbo, be there. Bring your friends along as well. They will know. Oringa toa misi isi ayefe na tapa yefe na banya onwele ife na eme ife ni negeme. People's Club of Nigeria International. People's Club of Nigeria International. Ebrugo kwegu we wuchie na United Kingdom. Oga boto ubochi Saturday gaba balinkisi. Yabu 6th of July 2019. Ubochi hakandi People's Club of Nigeria International. Gejizu weme inauguration. Yabu ihikoba Nottingham Midlands branch na United Kingdom. Na kwa induction of new members. Ha! Asina nwa barafu ini abrozi obere nwa. Ndi People's Club. Okunu buzo ndi ozo na nwa. Ebe mmemme the Person Center for Young People, dinner number 2, North Road, Beeston, Nottingham, NG9 2NH. Ekere preacher when I got Dr. Sir Joseph Iloze JP, Ichie Ezugono Joto, Mabro International President, Chief Anthony Iyama, Akubo Muntia, General Secretary, Chief Chinedu Nwosu, Udabwenyekwe, Ancient Kingdom, Chairman, People's Club of Nigeria International, London Branch. Now, sponsoring Chairman of the new branch, Mr. Edi Asikawuru, Secretary, People's Club of Nigeria International, London Branch, Chief Chibuzo Kolo Nwatakwachaka, Interim Chairman, People's Club of Nigeria International, Nottingham Midland Branch. HOM inquiries Botraka 0788-3084-309 Bob 0776-929-5554 Nakwa Akara ndi ozo. People's Club of Nigeria International. Igboamaka TV, the first Afro online television, showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be, and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igboamaka TV, your African connection. ifo ya bụ ekerekwa m nri na mmasị unu dalụ na ụmụnne m dịka ndị ka na-abata abata onye na nnukwu olu ya bụ Val Chiuzie Chukwuemeka Akụnobi Ogbuevi nna ya logo ana m ekene ori nne unu amalụgono ka m si eme na onye ọbụla ndị ọbụla mụ na va na fa ji ọnụ emege na akọwa onwe fa dịka ndị ka na-ekili anyị ekili otoga anyị tubeleva afa mana ndị anyị na-etu afa emego gịnị apịalugo fa ya eji ọnụ kọwakwala ọnụ ndị gịnị ndị fa bụ ana m ekene gị nwanne m nwoke biko kọwatala ụmụ Igbo onye Igbo daalụ sọ Ogbuefi Akụnobi Chief Sir Dr. Ejikeme Ụzọalọ Ọzọugonna President Emeritus Ọhaneze ndị Igbo anyị sị ka anyị bịa gwa ndị Igbo okwu maka ife anyị na-eme
n'ụbọchị 29th of June. Ya bụ the main event na Lee Valley Stadium. Anyị chọrọ ka unu bịa kilie mmemme ndị Igbo, kilie ọfala ndị Igbo na-agba, kilie carnival ndị Igbo ga-eme mbọsị afọ. A ga-ebupụta mmụọ dị iche iche gbọtọkwa na ụmụ unu ka ọ bịa mara omenala Igbo ka nrapụgodi etu afọ. Daalụ na Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Daalụ. Nna m biko kọwata onye Igbo. Abụ m barrister Tim Onwamezu Ogbuagụ. Abụ m member of the Constitutive Assembly na Ọhaneze. Gbasara ọnọdụ ka nji wee bịa. Ọbụzi ife ndị ọzọ na-alụlụ ndị Igbo. Anyị bịa maka nnukwu mmemme a onye ọbụla na-ekwu. Ebe ndị Igbo anyị na-agwafe okwu. Anyị bịa maka nnukwu mmemme a onye ọbụla na-ekwu. Ga-ebido na gaa 27 to Ebelo 29 na isi mgbụsị ọnwa ka anyị kọwaa na ọ dị mkpa Igbo bịa ka anyị nyụkọ mamịrị ọnụ ka ọ gbaa ụfụfụ onye ka anyị ji bịa. Daalụ ugbu a bụ ekene unu anụgo n'ihe anọ. Dịka ndị ka na-abata abata anyị ga-eme gịnị? Anyị emekwa ka nwanne anyị nwoke nọ n'etiti kọwakwa onwe ya. Nwanne anyị nwoke biko ọsịsọ ka ịkọwatala ndị ama na ịkọwago m ma kọwakwa onwe gị ọzọ. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Mụnwa bụ Dr. Nnanna Igwe, the President of Ọhaneze ndị Igbo United Kingdom and Ireland. Ihe anyị ji abụ m onye Ebonyi State, Amika Town in Ebonyi State. Ihe anyị ji maka ya wee gbakọta taa bụ maka the World Igbo Day in London in this June, end of June. Mmemme abalị 3 ọ ga-ebido na 27th of June 2019. A ga-enwe international conference na the House of Commons Committee Room 10. Mmemme ahụ ga-ebido n'elekere 4 nke mgbede ruo n'elekere 9 nke uchichi. Nke abụọ ga-abụ the main event on 29th of June 2019. Mmemme ahụ ga-abụ na Lee Valley Athletic Center in Edmonton, 61 Meridian Road, N9OAR. Ọ ga-ebido n'elekere 12 nke efifie kwụsị n'elekere anya 9 nke mgbede. Ụbọchị anwa ga-adị egwu. Ụbọchị anwa ọ ga-adị egwu. Anọkwala ka akọọlụ ga-akọọlụ. Ndị egwu dị iche iche ga-anọkwa ya wee sị nwanne ga-anọ with his full band. Ijele ga-agba. Ụmụaka ga-enwe aṅụrị. Ndị okenye ga-enwe aṅụrị. Nke kasị nke bụ na anyị ga-achọ ka anyị chụọ nta ego wee weta Igbo House na London. Ọ nnukwu mmemme. Anyị ga-enwekwa award a ga-enye ndị mmadụ. Anyị ga-agba egwu, nwee ngana, nwee aṅụrị na ụdị pụrụ iche. Emesizi on 30th anyị ga-eje kene Chukwu na London. A na-enwe interdenominational service maka na ndị Igbo bụ ndị kwe na Chukwu. Anyị ga-eje kene Chukwu maka ije a nnukwu ije ka anyị bido. Anyị ga na-emezi mmemme na arọ ọbụla ga na-abịa na-aga n'iru. Ọ bụrụ nke mbụ na anyị ga-emekwa nke Igbo mee nke eto mmerụ gara ọ bụrụzi ihe ga-adị ọkpụtọrọkpụ n'ọnya nwa ka anyị ga-eje kene Chukwu kpee ekpere ọfụma ka ọ gaa ọfụma maka na ebe anyị na-eje ụzọ dị anya maka with God all things are possible. So ọnya nwa ka ọ jide mkpa na anyị ga-eje ekpe ekpere, and that is 30th of June. Ka anyị ga-ekpe from 1 to 3 p.m. ka anyị ga-eme that ekpere. So onye ọbụla kabarụ ka unu pụta ka ọ ragodu m etu. Ana m ekenekwa Igboamaka TV. Nwoke kara aka Chief Val Akodulobi Ogbefi Nanyelugo. Ekene m gị maka ohere inyere anyị ka Ọhaneze pụta wee gwa ụmụ Igbo okwu maka nnukwu mmemme a na-eme. Anyị na-ekenekwa Ben Television maka na ọ dịrịkwa ofere ka o sikwa wee rapụ anyị ka anyị nye anyị ohere a. Anyị ga na-abịakwa kịta anyị bidogo bịaba ebe a ga-abụzikwa ebe Ọhaneze. Anyị ga na-abịa na-akwado nwanne anyị nwoke
bụ Igboamaka maka na Igboamaka abatagokwa n'ọha na eze ka onye ọbụla marụkwa amarọ o sorugokwa n'ihe a na-eme n'udo ka anyị chọrọ anyị na-ayọkwa onye ọbụla bịa soro n'ọha na eze ka ụmụ Igbo gaa n'iru Igbo bụ Igbo Igbo bụ Igbo ọha na eze ekene m unu daalụ biko ana m ayọ ka ndị Igbo ebe ọbụla unu nọ ka unu pụta n'igwe maka na asị na anyụkọ ọma mmiri omegịnị ọgba ọfụfụ ka unu pụta ebe ọbụla unu nọ ka unu bịa kwado ihe a na-eme maka ya bụ ife nọ ihe nke anyị ka ọ bụ ihe nke ị ka ọ bụ bịa ka ị bịa mee gịnị ka ị bịa nwelu ngala mbọsị afọ ọzọ Ugonna nna m kedu ife ị chọrọ ịgwa ụmụ Igbo maka ife a na-eme okwu ya amaka ịma na Igbo nwere omenala na omenala Igbo anyị na-eme ya ka ọ dịla onye iru mma dịla onye azụ mma dịla nwoke dịla nwaanyị dịkwala ụmụaka anyị World Igbo Day bụ mmemme ndị ọha na eze wepụtara n'obi anyị bụ Naịjirịa na ala Igbo ka e wee na-echeta ndị Igbo niile na-echetakwa ndị Igbo niile anyị rapụsịrị nwụrụ anwụ n'oge agha ka e werekwa na-echeta fa wee na-egosikwa na Igbo mara mma na Igboamaka anya ka ọha na eze ji wee debe ya si na a ga na-enwe elu ụbọchị a ga na-echeta Igbo niile World Igbo Day ebe ọbụla onye Igbo nọ ọpụta mbọsị afọ onye ọbụla eyiri afọ Igbo akwa Igbo niile awa traditional way eji mara anyị pụta mmụọ anyị niile ga-apụta mbọsị afọ ụmụ nwaanyị anyị mara mma ga-abịa gbaa egwu Igbo gbaa egwu omenala na-egosi na-eme nyanga na anyị bụ Igbo na Igbo ga-adị na Igbo mara mma anyị nwa bụ ndị nọkwa n'obodo oyibo na ofesi anyị ga-eji ohere wee na-asị nne na nna kpọrọ ụmụ fa ka fa pụta mbọsị afọ ka ụmụaka mụrụ n'obodo a fụọ etu esi eme omenala Igbo fụkwanụ mmụọ dịsị iche iche dị n'ala Igbo maka na mbọsị afọ anyị ga-enwe agaba anyị ga-enwe ijele anyị ga-enwe agbọghọ mmụọ anyị ga-enwe ugo anyị ga-enwe ọtụ iche ọchụ okwu ga-apụta ya bụ ndị na-amara ọba abịa ka fafụlụ fafụkwanụ na mbọsị afọ na nri niile eji gbalụ ndị Igbo ga-adị ofe Igbo ga-adị ofe nsala ofe egusi ofe onugbu eji mara anyị ndị ji ga-adị ya nri akpụ ga-adị onye bịa nke sọrọ ya anụ olie mmanya Igbo eji marakwana anyị ga-adị na ya our traditional wine a na-akpọ palm wine ga-adị kaikai ga-adịkwa mbọsị afọ kaikai ga-adị ya akpọ ya n'oyibo ọ bụrụ gin na kaikai ndị Igbo eji mara Igbo ya bụ biko pụtanụ n'uju daalụ Ogbuagụ biko dịka na nke maka na ihe na ya agụbago kedu ife ị chọrọ ịgwa ndị Igbo n'ọsịsọ tupu anyị mechie na mmechi ndị Igbo ife anyị na-eme bụ omenala Igbo ka anyị na-ewe n'ite asụsụ Igbo dị mkpa na enwe Igbo House anyị ga-enwe ebe a ga na-akụziri ụmụ anyị Igbo ọ dị njọ na ụfọdụ ndị be anyị ada asụzi Igbo ị na-ada n'ala Igbo fama asụ Igbo ma ndị gụrụ akwụkwọ ma ndị mụfa gụrụ akwụkwọ ịbịazi ọfa kedu kunu mebe asị ya I don't understand ọ bụ ife ọjọọ biko asụsụ na-eje na mmụọ asụ ka ndị Igbo ji eme ife ma ịgo ọjị ma ịgodo mmụọ ma ịgodo mmụọ anyị ma ndị niile lụrụ ọrụ asụsụ ebe ọ bụ na onye Igbo anọ na ya jidesi asụsụ Igbo ike ife anyị na-eme ga-ewentekwa asụsụ Igbo na-asụrụ ụmụ Igbo ma ị nọ na obodo oyibo ma ị nọ na ya n'Igbo biko ekwekwala ka asụsụ anyị na biko ụmụnne m ndị nọ n'ụwa niile na-ekiri anyị ana m asị unu daalụnụ wee na-asị Chineke nọnyere ụmụ Igbo duba anyị ebe ọbụla anyị na-eje maka na gịnị mere ọha na eze UK bụ ndị bụ ụzọ wee na-asị na-akpọkụ World ọha na eze gịnị Day World Igbo Day na gịnị na UK a na-asị unu pụta mbọsị afọ ka unu bịa kwado ha lotakwanụ na gịnị ndị People's Club anyị na-afa ga-anọkọ ebe a
na izuụka na-abịa abịa ekenekwa m nọ na-asụ nụ daalụ nụ udochie na ndụ chukwu dubuo nụ ihe ọ bụla unu na-eme ya nọnyere ụnụ ndewo na daalụ nụ UK in collaboration with our affiliate member organizations AMO mmemme a ga-abụ mmemme abalị atọ n'ime ọnwa